All right. OnyeEze na-abata mbikonu. All about the great. All about the great. UgoEze. You're welcome. Bien, we am fetela cake, mama. Ndewo. Biko, onye ọla nọrọ a. Ndewo nọ. Cha Igbo kelenu. Igbo mmammanụ. Rienu. Ṅụọnụ. Mụọnụ. Ndewo nọ bikonu. Asị m na-ewere ohere a kelee onye ọbụla nọ here. OnyeEze, she all the way from Ikoba Kingdom, Umuahia, bịa America. Ya na UgoEze lọlọ ya na-atọ America, which some of us have made in a long time. I go around ebe ha ọkankụ. Ha agachala ebe niile ha chọrọ ịga, but ọ na-anụ ọkụ n'obi ịbịaru Maryland. Maka ama na Obi Ndi Nze n'ọzọ nọ here. Obi Ndi Chiefs, High Court nọ here. Obi Ndi Ichie nọ here. Obi Ọhaneze nọ here. So ha were bịaruo. Always eziokwu na schedule ha dị very tight. But OnyeEze abịaruwele. Anyị kpọkwa n'ụnụ zogu. And all gburugburu UgoEze. So ana m ekele unu for ịhapụ ihe unu kwesịrị ime. Hapụ ọrụ a ga-aga echi. Ya ịkwara OnyeEze na nwunye iwu. Udo dịrị unu. Ndewo unu abịaruola. Biko enwere usoro anyị ga-eji mee ihe a, mee egwusa ọrụ mma. Unu ma dịka omenala Igbo rụ. Unu bịara n'anya Obi Ndi Nze n'ọzọ. Amebu ụzọ nabata unu banye soro unu ọjị. Asụcha ọjị. Onye ọbụla kọwa onwe ya ka OnyeEze marakwanụ. Unu marakwanụ. Onye ọbụla ga-eme onwe introduce. Onye ọbụla mechie onwe introduce. Onye ọbụla mechie onwe introduce. Anyị ga-enwe small remark. OnyeEze okwu ole na ole nwere ịgwa anyị, ọ ga-agwa anyị. Okwucha ka then anyị nwee light refreshment. Why the light refreshment na-aga on? Onye nwere question, ọ ga-ajụ OnyeEze from ihe okwu ma ọ bụ question gbasara omenala ndị Igbo. Awụ nna anyị ọ nọ here idozi anyị olu. Onwe onye wụ nna m ọha. Otu ọla anyị si mara ọ ga-etiri anyị mọọ na nke anyị ma ama. Nke ahụ gacha anyị nwee follow ups. Nze na ọzọ nwere presentation a ga-emere OnyeEze. After that, I made a vote of thanks. After vote of thanks, I was a freestyle. I need dinner. Why you? No call. When you just say na gonna, yeah. When you just lawa. Ndị ọzọ ka na-abịa, anyị abịa refe, but anyị ga-ebido. Ndị one. Ozo Igbo. Igbo kelenu. Ndewo no. If you are going to president lieutenant, the volume will get down. Pay attention. Because like Umkurumbo, Obi Rumoto, Onobera, Obi Ndi Nze n'ọzọ, and me with Toji, this one on a biarole. Dịka omenala Igbo chọrọ dịrị. N'etiti anyị nga ihe ọjị ihe ọma, ọjị iwelkọm OnyeEze na nwunye ya celebration. Ndị gbara ọkpụkpụ nọ n'etiti anyị, OnyeEze community leaders na
Baltimore DMV area. Ọjị a ga-aga ije mụọkwa na onye isi ndị nze na ọzọ n'obi m ka unu nọ. Ọ tọrọ m n'aka ime ka ọjị aga necessary ije o kwesịrị ịga. Biko ndị nze na ọzọ ọkpụkpọ nyere agụ ịhụ na ọjị akamina gị ọpụta obie akamina gị ji ọjị eze ikpe akamina gị ji ọjị akwa m gawa eze ọzọ akamina gị ji ọjị eze elect ọjị ga-abịarụ gị aka. Biko ọjị a ga-aga ndị chiri echichi chief ama m n'ụnụ nọ here ndị ewu community leaders for communities ama m n'ụnụ nọ here ọjị a ga-aga ukwu na aka. A na-eshite na onye isi ndị chiefs nọ na Maryland here eweregodo ọjị a gara ije mgbọrọgwụ ọjị ndewo. ekele na nne ya fụọ aga m ala ibe enyi imekwe mistake anyị rie enyi mgbe masị ekwu m okwu abụọ awọwụ otu o siri first of all Akajiugo mere mistake mgbe ọ na-akpọ ọ tụrụ ndị nze n'ọzọ dị afọ aga m eme o wee mere ya bụ agaghị regista awụ nze n'ọzọ n'ala Igbo dum ndewo. Ọ bụ eziokwu afọ ọtụmụ my fault emere mistake aga m ịkpọtụrụ ọwụ nze n'ọzọ wele ma memba nze n'ọzọ ma ọwụ awụ memba nze n'ọzọ na ibe dum mba m na-egwu all my oversight aga m akwụ nnekwu ọkpa nọ n'ime eweliwe biko Igbo keleen rien mon zon Igbo ekele Igbo birikwo Igbo ị ga-adị nna m gbọrọ ndụ ọsọ nwụọla m ka mma ehe na ka eze mmanụ ọnụ maka na ikwu na eze nwụọ na ibu ebu ọjị ewu ihe ọma awụ eziokwu na omenala ọjị ọrụ ka ụsụ ịgbawa ya afọ ịhụ nwa n'ime ịgba ọkwa ọzọ ịhụkwa nwa n'ime ọ wee kpatara nna m jiri sị onye ọbụla pụtara ụwa sị ya na ihe niile ọ bụ arụ n'isi pụtara mana ke m jikwara na wụrụ nwata ama ewuru ọjị na enwere ọnụ mmụọ na ọzọkwa na nwanne nwoke n'ọhịa wụ gburugburu ọkpọnye agụ ndị Igbo eze ọzọ onye eze bịaruola anyị ekele ọjị na gị iche asara mmadụ abụọ nwere ego asọngala ndụrụ onye atọ a meburukwa ọjị otu echi binyekwe nwanne ya nwoke nwata ibe ya ezikpe esi UgoEze eze ekele eze birikwo
ọjị nyere ọjị ihe ọma ekelele m Akajiugo na ezinụlọ ya maka ọjị ha wetara. Ọ dị ụdịrị ọjị a dozie aka ekpuchi ọnwa edozie nchanya Ozo a ihe mere n'ụwa ọjị ọ dị ka ọgaga ndị ọlụ nọ nga first ọ garịara ndị ọlụ anyị bugekwere ya our next ihe na ọfọ ọmeta ọjị na aka ama m si ịwụ ihe na-ene ife ya ekwugbu eze brikwo asị na ọkụ nna gị ka nwa ọ dịghị egwu ya kwya ewesịga na nwa dị egwu nna ya fan ana m egbu nna fan n'abalị maka ọ nwere ke m gawa ebe na amadị ebe a eshubie ahapụga ke ndị ka ọdọ ha jiji eri ma ọgwụ ngwụ mmanya kere so ya bịa were ya ozu a ị gaghị aga ya akwọtago ya bịa were ya ọhịa bụrụ ebe biko ọkpọ ya ọjị ma ahụ na ya ọ ga na-agatakwa na-aga Ọba the Great anwụchiri Ọba the Great anwụchiri Ọba the Great anwụchiri biko dịka otu ahụ anyị si emege ọ ga-ọbịa n'ọlụ awụmaka kpara n'ala nọ n'ọlụ Omena young. Omena what? I heard a woman. No. Yes, Oba. Because they can one more Akajiugo ọwọ́ ọjị anyị ahụkwara ya n'ọlụ sektọ anyị ga-akọntinu ije ha maka ndị ụlọ anyị so anyị gụba ezi ọjị anyị anabatabeghị ọwụ symbol of hospitality ndị Igbo anyị na-emekwenye as much as anyị nwere ike ime ụzọ ibe ọwụ omenala ahụ ka anyị na-eme so ị ga na-ele ihe anyị mege anyị ga-emeta imekwe nwayọọ were nwayọọ gwa anyị so ugbu a ọjị nshi ọlụ anyị ga-ewege our nearest brothers na Igbo yes na Imo steeti anyị na dịka otu o si dịrị adị m suppose ibiga ọjị na onye ọkaigwe ọlụ na ọkaigwe wụ mbụ ma arụghị onye ọkaigwe batabiri yet so from ọkaigwe ọ ga-aga Owerri and nwanne anyị nwoke eze elect nọ nga ana m ebiga na ọjị na nwanne ngwa gị were gabazie n'ihu ndewo ndị Igbo mma mmanụ asị onye wetara ọjị were gịnị wetara ndị ọjị esiri ọlụ rute Owerri
agbalị nnọọ onye otu unu ji gaa unu gbalị kamakwa emechakwa onye eze nwere ike ikwu a na-akọwa otu ọjị si agaga from agbata obi onye bụ nwanne ya akọwatagobet ka anyị wepụ nke ahụ ebe ọ na anyị emeghị ihe otu ahụ o nwere zon ahụ n'ọjị so anyị ga-esi aga m agaghachi back to Ụmụahịa because ọ batara na before ya aga na president ndị ikwu and nick of time. Yes. Either the nick of time. Yes. So agbata obi nwanne Igbo mmanụ Igbo mọnụ Igbo zọnụ ahụla m ọjị efutara dịka ndị jikwa kwuo ọdụbe ha ga-anabata ọbịa abụ onye ọbịa na nga agwụkwa nụchakwa n'onye ọbịa maka mere aga dịka ahụla m ọjị so ọ kpere mwọta na ọdịka ọjị ya ọ nwere ebe ọ ka rụfọrọ ọ ka na within Abia and Imo or Yemen or can he confirm because okay did it ihe nke m na amaghị nga na ọdị ụzọ asị abụọ igwe ya dị ndụ ruo mgbe ebighị High Court Nze na Ọzọ ọjị a ka esi wee kwuo ọ bụrụ na o nwere ebe emejọ anyị akọwa ya ọfụma letters mana ka ọ dị ugbu a ọjị nọ na Anambra steeti Nnewi so ọ dị ka ọjị a ejewekwa aka ekpuchi ọnwa ndewo biko ọhaneze Ọba the Great ọhaneze ọrụ ka ọjị na ọgagole gburugburu so a ga-eburuzo gaa na ka onye eze awụ onye eze bụ bus stop Ọba the Great ọjị a dị ibu ka onye eze si ọ na-edere help ịdọsa ya sọmba Chi, big to the table now. Ọ bụ onye ndị epi eze ike nne Sorry. Excuse me. my president ọgba hello team Igbo mmanụ Igbo mmanụ ọjị bụ anyị Nze na Ọzọ mmanụ High Court mmanụ Anambra mmanụ Imo mmanụ Abia mmanụ Ebonyi mmanụ Enugu mmanụ Nigeria kwezonu anatala m ọjị n'okoro ọjị enweghị ụkwụ ọ na-agakwa n'ije ọwa ọjị a na-eji agba ikwu ma ibe ọ dị nnọọ ihe mere mgbe ugbo anyị echi mgbe ugbo a gba ọsọ gbafule dị n'onye n'ime ụlọ m ga-ekpọtafe ahịa tupu m agawa ọjị ọ ga-emasị mmụọ m anyị kụwata onwe anyị ma etukpene gị etutu ma akpọgha na onye a na onye na-akpọ gị
zuru Igbo ma ma ịghọtara ihe mkpu ọwụ omenala Igbo ọgba ahụ ịpọ ọjị ọmụ ụdị ọbịa n'etiti unu n'agbanyeghị na nwụ Grand Patron ndị Nze na Ọzọ onwe ozugbo unu ka mma ọ gara amasị m